anyị na-eche ihe 2000 anyị na-eche ọ bịara na ihe 2000 anyị na-eche ọ bịara na anyị na-eche ihe anyị na-eche nọ ihe 2000 anyị na-eche ọ bịara na ihe 2000 ihe 2000 anyị na-eche ọ bịara na ihe 2000 nye ka anyị na-eche nọ ihe 2000 na-abịago ndị Igbo na-akpọ ya arọ puku na amụmụ ndị ọcha na-akpọ ya ihe 2000 enyi kpọgide Jizọs Kraịst n'obe ọbara Chineke Jesu Kristi ọ nwụrụ n'obe n'ihi mụ na gị nwere ọbara ya sachapụ ndụ anyị ụfọdụ na-asị na njinji ga-eji ya eberebe ga-egbuo ụfọdụ na-asị na ife ọma ga-emela anyị na abata anyị abịa n'uju n'uju n'arọ 2000 ụwa na-ekwu na-ajụ unu si n'ọgịnị ga-eme n'ọgịnị ga-eme Peace and unity, now we want education for all, let it chop chop, employment income, better house for all, better road income, water and light, telephone go work, computer go renew, internet income, email income. Yeah, 2000, I need Abawo na no di ganu te mo di no na ya 2000
Oga muozuzeke muozuzorie maka na amụgbala onwe ibe ọkpụ na ndị asịrị akụdobe ya 2000 ya 2000 millennium ara anyị na-eche ajebe ibe onye na-emenụ ụwa adịlịghị mma ibe onye na-emenụ ụwa adịlịghị mma ị na-agụ aka ụwa adịlịghị mma ị na-alụ ọlụ oyibo ụwa adịlịghị mma ịbụ kọntraktọ ụwa adịlịghị mma ọ bụ egwu ka ị na-eti ụwa adịlịghị mma ị na-agba bọọlụ ụwa adịlịghị mma ị na-alụ ọlụ na redio haus maọbụ na telivishọn onye nta akụkọ ụwa adịlịghị mma onye ọkaikpe ụwa adịlịghị mma onye ụkọchukwu ụwa adịlịghị mma ịbụ dọkịta ịbụ injinia ụwa adịlịghị mma iso na ndị na-achị Naịjirịa ụwa adịlịghị mma ị na-anya moto ụwa adịlịghị mma ị na-agba ọkada ụwa adịlịghị mma ọrụ ego ya na-alụ ụwa adịlịghị mma ya 2000 ya 2000 anyị na-eche